Ona notice go kwa nka. Ona afugo kwa nke model a na-emezi na Igbo nke ikpeazụ a. Oke ayiyo. Ka anyị na-aya zikata oke ayiyo ka nna ajụ no. Oke ayiyo a. O ya okazi mma. Oke ayiyo a juzuru nke ala Igbo nke ikpeazụ a ndị be anyị. O ya akazi na mma. Ebe niile o ma location o. O ya akazi mma. Ndị Igbo be anyị nke akazi mma. O ya bụ the best. Ejirokwu oke ayiyo wee mara Igbo. Ejirokwu oke ayiyo wee mara Igbo. Ndị be anyị je mụtazikwa ihe ndị na-eme. Ndị mgbago oni. Ha eburugokwa karata ndị mgbago oni bubata na be anyị. Na ntị. Ọ bụ na Igbo na-eche nji n'ụfọdụ ihe na-agwa unu. Nke ọ bụla ha mebere nwalụ mma, a ga-agbakwa unu. Nekwanị nke ebutere kịta oke ayiyo. Mmadụ je ebe edebechara ndị janwụrụ ajanwụ. Osinachi. Eje ebe edebelefe ebe a na-elekọta ha anya. Mmadụ ruo ebe ahụ. O buru ofu onye doye na wishi ebupụta ya na express. Anwara apịa. Anaghị ego. Anwara apịa onye ahụ with condition ahụ ọ nọ. And a na-ayọtazu ego ahụ ayọtazu. And ego ahụ adịghị ezu from year to year. Ime ite ha na Asaba ọ dị ha ka akwara n'ogologo Asaba ha akwụ n'Ọnụcha Owerri road. Ọ dị ha ka ọ dịgo too much ha ebugharị ọkara na-akpatu anya ga na efu na the same group of people ahụ nyere ego na Asaba ọ ka ha ka ị ga-afụkwa ebe ọzọ. Ya ewezie ndị ahịyọ were emerezie business. Ị na-aga na moto na-akụrụ aka no nke jogburu onwe ya bụ nke efu a na-akụrụ mara aka na glaasị kpọkpọkpọ ngị na ya ebe seri ese gị nekwa onye ahụ. Maka onwe ihe agaghị abụ mkpara mmadụ ama mfụcha ka nna chi ikwu di anyị. Onwe ihe agaghị abụ ụzọ esi achụ ego n'ala Igbo be anyị nke ikpeazụ a. Ya nke na ọ bịara kụrụ gị aka na glaasị ahụ ọ na-akaba arụ ka o chetara na ị kwesịrị inye onye ego. Gịnị ka o ji bupụta onye a na nwa a? Kedu ihe o ji bupụta onye a na nwa? O ihe o ji bupụta ya na anwụ ọ ka anyị wee kwere wee weta ego ọkwa ya. Ayiyo ọkalizikwa n'ala Igbo nke ikpeazụ a. Ịkpọ onye aka n'ọrụ sị gị na-agụ Igbo anọ n'ụdị agụrụ a. Igbo abụrụ ndị mgbago a. Igbo anọ n'ụdị agụrụ a. Anyị asụọ na agụrụ adịrọ mana Igbo anọ n'ụdị agụrụ a nke ụdị a. Ụfọdụ ga-abịa mụọ ụmụ 5 mụọ ụmụ 4 egberi Awụsa anyị si briji tọọ akwa na ebe a moto na-agba maka gịnịsị ka iwefu ihe unu na-eri. Everyday gbara ya pụta ka iwefu ihe na-eri. Everyday gbara ya pụta ka iwefu ihe na-eri. Ọkwa mmadụ tụbara gị ime ahụ. Na ọ dịghara izi. Ọ dịghara izi. Ọ nwere onye ọ dịrị izi. Kwa maka na ọ dịghara izi ya kpatara o ji ọ dịghara izi. Nwaanyị naanị ya kịta na ọ nwere ike ọ bụrụ na onye ahụ ya ka ọ bụ n'ihe a na-ekwu kịta na ofile ọ na onye a na-akọtu o bugharịa ya ebe ọ nọ. Nwa maka ọ nwere ego. Nwa maka ego dị ya n'aka ọ bụ ihe ndị mmadụ na-agabiga. Gịnị ka ị na-agabiga? Onye nwere ego onwe ihe ọ na-agabiga. Chọọ ofu ya rebe, chọọ ofu ya zụba. Ọ ga-abụ na Igbo ụmụaka na-anaghị agba ya na baro. Buru granọt ị na-ere ere. A na-egoro granọt maka ụmụaka ahụ. Ọ ga-abụ na onye ahụ ị kpọrọ kịta anyị ma na-arụ adịrọ. Ị macha na arụ adịrọ onye a. Ma anyị ji n'aka na ebe ha nọ n'imirikiti ndị mmadụ na-agba mkpu ebuje ya na-eri eri ebe a every month every week onwe ndị na-eme ya kpọda kwa ụbọchị. Mana ibiri apụta n'anwụ ka e wee chụta ego a. Igbo ka anyị pụọ nụ n'ụmụ kirikiri ihe eji wee mara anyị maka nkọcha dị ya. Ka anyị pụọ nụ n'ụmụ kirikiri dị anya maka nkọcha dị ya maka mkparị dị ya. Ọ bụrụ aka ọlụ onye ọbụla nwere ike ahụ eji akwa spọs were akọba nri. Were ike ahụ iji akwụgharị ha were aja echọ ihe ị ga-eme. Ọ ka mana ebere ya ọka ego ụfọdụ na-aba abịa yọtacha enye ha ka ha were bido ahịa akọnkludu ọ chọrọ ha ego kpakọta ego onye mgbaji ebido sọntin ọgba ọsọ saịdị ahụ ọba relief market. Ọ bụ otu ka Igbo si eme. Ihe nyere unu ya bụ ozi. Ihe nyere unu ya bụ ozi
si kaba arụ onye nwere ndị na-ebi ụdị ndụ a sikwa ya chọọ ihe ọ ga-arụ na ha na-akpụta afọ ala Igbo ada ya ayọ ngwa ndewonu ka njekwa ebe m na-eje o nọ nchetakwa mgbakwa unu. Ndị na-akwado NTI TV bụ Flawless Cosmetics Limited. Ọ bụ ha na-arụpụta Baby Secret ka ahụ nwa gị dị pọlị pọlị.